kwen. Onye hiwere ihe ata kwen. Ụmụ anyị gara duru ya anyị mma n'aka ka na-aga ma dịwo mma n'aka ma amụ ma azụ ma dịwo na mma onye ọjọọ anaghị abịa ike anaghị abịa ihe ọbịa gị n'ebe nne nọ ga-abịara ya n'aha Jizọs. Ọtụtụ nwa adịghị mfe kwe. Onye na-azụ ya anya ọbịa ji nga na akwa akala enyi adịghị nke o nwere gaa na-arịọ ebe a ga-asị gaa mitin ịnara nke gị ara nke onye ọdọ nara nke onye emekata nwa were gaa ọ dịrị ya na mma ọ gaa n'udo ọga n'udo ọhịa ịga gbara ya apụta bịa nọzie Chineke gọzie ya ihe niile abịa ya na-awụ nne nwa mgbede